Igbo ndị ọma ọ na-afụgo n'anya anyị sị ka anyị gaa mee gịnị ka anyị gaa ezumike ka anyị gaa gbatịsị ụkwụ gbatịkwa n'ukwu n'ihi na onye na-egbu opi na-eme gịnị na-eficha ọnụ. Isiokwu anyị ka wụkwa usoro dị iche iche ọha nta akụkọ si metụta anyị si wee metụta onye ọbụla n'ihi na ị na-anya efu na ndụ a na-ebi ugbu a onye ọwụna chọrọ ọha nta akụkọ n'ihi na ọ dị mkpa n'ime ndụ anyị. Ọha nta akụkọ achọghị n'ihi na ọwụ onye na-arụ ọrụ ugbo ọwụ onye na-azụ ahịa ọkwanị ndị nke a na-akpọ dọkịta oyibo ma ọkwanị ndị ọchịagha onye ọbụla ịchọrọ ya ọchọje gị eji gbagba onye ọcha. Ọha nta akụkọ bịakwuzie dịzie ka mmiri a na-aṅụ aṅụ ikwuzie ka gịnị ka nri a na-eri eri n'ihi na onye ọbụla dị ndụ ma nwoke ma nwaanyị ma nwoke ma ewe ụmụazị ma ewe nwata akwụkwọ ma ị na-azụ ahịa ọha nta akụkọ dị mkpa n'ime ndụ anyị. Nwanne m nwoke bụ Charles ka isi wee fụ ọha nta akụkọ na agụmakwụkwọ? Inene uru ọ bara ma ọwa anya njie nne ya n'ọnọdụ agụmakwụkwọ. Ịma abịa na anya bụ ọha nta akụkọ nwere nke nke ọnyanwụ ududo a nke a na-asị na www nke World Wide Web bụ ọnyanwụ ududo. Ọ na-eme abịa ruo mgbe a dịka elu na agụmakwụkwọ ka awọzi na ejikwesị enye homework ma ọ wee jibanye nke asị ilu ewe tigalịva na ịnwere Facebook ma na-enyela ana ilu ọwụ na inwe ndị nwere nnukwu ekwentị ndị a na-eme browsing ma wadanga o nwere ebe nke asị wukuku ilu anakụchanye ihe ọwụ na asịsị ị na-achọ ị na-anya ọnyanwụ ududo mba ụwa niile ịma nke World Wide Web a jikọrọ ụwa niile ọnụ ihe ọwụ na wụ ihe ị na-achọ ịkụchanyela anya ulu ọ narị abalị na ndụ ụmụ akwụkwọ duka onwe ihe asịsị mee ma ọ onwe ihe ọdanya asịsị jee mụọ akụzichala ya n'ụlọ akwụkwọ ịnalue n'ụlọ ọwụ na inwe ihe dịka igwe kọmputa ma ọ bụ igwe ekwentị gbagote ma wadanya enwere ike ịnakwazie na ọha nta akụkọ a wụ nke ihe dịka YouTube ma wadanya eluo na ikpe ni ya asị ije gụọ ma ọwa asị gị lụọ n'ụlọ akwụkwọ ma ọwa asị gị ma ọ danya ịghọtachara ka esi kụzie n'ụlọ akwụkwọ ilule a na-tinye ya na YouTube okpositacha na nche niile iwele anya gbala onwe gị Krismas. Ihe anyị kwuru chetara m onwe ụbọchị nwa nwaanyị jetara akwụkwọ bata si na asị ha sịzụ ụmụ akwụkwọ kpọrọ afọ si ga-azụta mụ achọgide akwụkwọ achọtara m eme ihe na ofe obi si m ihe a na-agagharị n'ime ahịa na-achọ akwụkwọ mụ buru ekwentị m chọọ mụ pinye ihe agha wụ ihe asị ha ga-abụ mụ were ekwentị wee pịa anya ihe wee tie da ihe niile gbaa natarusie na-asị nwa bara uru ị na-asị m ga-azụtara gị akwụkwọ ebe ọ bụ na epinye ihe a na ekwentị ihe niile agba ụdị alewe itinyere ya lewe ọwụzi eli onye nwere printa iweli ele print anya dowele nwata ọ na-agụrụ ojecha anata ọgụrụ anya bụ akwụkwọ ya ya wụ na ndụ ma onwe ndị na-amụ ikpo egwu maka enwe n'ụlọ akwụkwọ ndị nke wee mụọ ihe na musical instrument amụọ o nwere ndị nke ọ ya emelu unu nnọcha na klaasị dịka ị na-amụ efu ịkpọ ụba akwala gita o nwere ọ ya eme akụzichala gị onye na-akụzi ya na maka nke a akụziri awụli ya ka iyi ebu maka ị na-eme ya ọnụ gbasara musical instrument ihe enwegodu nke gị n'ụlọ ya eme iwelu nke ọha ma ọ bụ nke ụlọ akwụkwọ mmụcha ili iwelu nke ị nwere n'ụlọ wee na-amụkwa ịnata mgbe a ọwụ na ịchọ ibido na ị na-achọ kọdụ ma ọ maka ebe na gita si ị na-achọ kọdụ ma ọ bụ ị na-akpọ solo ma ọ bụ ipik ya elu ije na YouTube itinye ya gita ka esi amụ ịkpọnya wụ ụba akwala itinyela anya na YouTube kpọrọkpọta agba n'ihu efi ihe dịzili gị iwelu ọla ntị oyibo a iweli ekwuchie ntị gbanite avụlụ ihe niile a na-ekwuda igelizie ịkpọ ọnya n'aka gị igeli ịkpọ ọnya n'aka gị wee wụ na-abịa na nke ndị ọnọdụ ụmụ akwụkwọ ọ na-enyere aka agụmakwụkwọ agụ ọsịsọ inekwu anya fụ na ugbu a dị ọ kachakwa na ndị nke nọ na mahadum o nwere nke a na-akpọ online akwụkwọ mahadum dịka ndị chọrọ ka ha gụọ ka ha nweta digrii nke ikuku ọ dịkwa ebe ahụ ya wụọ ọnwụ na nwere ihe chọrọ ịmụ nwere ihe chọrọ ego ka ị mara ya ozugbo enwegasịrị ndị amadụmọdụkwa ka mgbe Obasanjo chi ka eweta ya mba ka ọ bụrụ ya ka ọnya ka Obasanjo wetara nke ewu National Open National Open ahụ ọkwa na n'igwe na ọha nta akụkọ ka a na-agụ ya egbe ntụ ọnya mere ine anyị fụ na ọtụtụ ndị na-agara akwụkwọ mahadum mgbe ha bịazi fụzia na onye isi ana gara aga na o wetego ka a na-akpọ Open University anọ n'ọha nta akụkọ ka a na-agụ ya naanị mgbe ha na-aga n'ụlọ akwụkwọ ha chọọ ine ka a na-aga n'ụlọ akwụkwọ mana ha chọọ na ka agụwa akwụkwọ ntụ a lekchọra ya wee bata
ọ na-akụzi ọ na ọha nta akụkọ ka a na-agụ so onye ọbụla na-aga akwụkwọ nke kpọrọ aha nke a na-akpọ Open University ọkwa na ọha nta akụkọ ka a na-eme ihe niile ebe ahụ ka a na-achọta ihe niile nke a chọrọ iji mmụọ ihe niile nke a chọrọ ọnya ka iji wee fụ na uru ọha nta akụkọ bara karịsịrị akarị nsị na nke agụmakwụkwọ na-eme agụmakwụkwọ aga ọsịsọ ihe niile a na-aga ọsịsọ ịmakwa ihe ọ bịakwụzi bịa mezi ugbu a tupu ịjụcha m ajụjụ ozugbo sị na nna abịakwa m bụrụ ekwentị m mpịa ihe ahụ ị jụrụ m nwa agba n'ekwentị kpatara ihe na-akpọ nke a na-akpọ Google owo ka anyị gaa n'afa afa ka mụ a na-akpọ afọ oyibo anyị dịkwa egwu anya nwere afọ oyibo ihe si ike mgbe aha sị ka a gaa n'afa ka a ga gbaa afa ka a ga jụta ese wee were ya nke ndị oyibo na-akpọ gịnị Google ilu na anaghị apịnye ọkwa ụgwọ ụdị nke si dekwe na ụmụ agbọghọbịa ndị a na-agbakọ o nwere mbọsị ịgataba n'ebe Ikeja ala ofu bụ agba ekwentị ya n'aka okpofu zuo onye alụ ka ọ tara anụ nkịta si nwata nwaanyị ka emụmụ brọda nye excuse ngalute n'ụsọ emụmụ na ya na-achọ ebe Play Store dị na ya chọrọ igolo application o bukwa ekwentị ha ka gịnị ugbu Play Store wa application nọ n'ekwentị ibe a na-emebu ya mụmụ brọda biko na ya na-asị na ihe ebe ahụ Ikeja Computer Village ma ebe ka Play Store ka ya golo application si ọ na application ọsị m WhatsApp mficha na dina na chiva mana ebe ọ dị m ka anya wụ ọha nta akụkọ nwekwara na ebe ọzọ fụkwara ọ na-aba ulu ọfụma ọ bara ulu ọfụma n'ihe gbasara ime njem dịkasị nke ụgbọelu maọbụ nke ụgbọ mmiri abịa n'ihe ime njem a ekwuru ịma ọtụtụ ndị chọzị ime njem n'ahụ ugbu a ọ na-agbakwụkwọ mana nke ụgbọala maka ọ nwegasịrị ụfọdụ na-adị m akpa afọ ibe anyị fe ọ nwegasịrị ụmụ transport company ndị a na-emezi ihe eme njem ụdị ama na aga na-abụ nọ na-iwele ekwentị gị gaa n'ime ebe ahụ kwụọ ụgwọ ihe niile tiketi apụta onye awụ uru niile ịma mgbe ọha nta akụkọ ya bụ ụzọ wee pụta onye a gwara na o nwere mgbe ọ ya ewe ruo mmadụ ga-anọ na be ya zụọ ihe niile ọ chọrọ ịzụ mmadụ ga-anọ na be eme gịnị gụọ akwụkwọ mmadụ ga-anọ na be gbakwuo onye nọ na mba ụwa okwu ọma nkweta n'ihi na mgbe izizi ọha nta akụkọ pụtara ọkwa ndị ọchịagha nke a na-akpọ militri ọ na-awụ ndị ji wee na-agbagasị onwe ha okwu wee were na-ezighị ezi abịa na ya fụ na ihe eji ezi ozi bara ha uru na ọ ga-eme gịnị na ọ ga-abakwara ọtụtụ ndị uru eji eme gịnị ka a sị ka emee ya na mbe ka onye ọbụla nwee ike inweta ya ụdị na-ekwupụ ka ya bụ ihe si bido ebe afọ ka o si wee bido uru ahụ ọ bara oge mgbe aha wụzi uru aha ka anyị na-eri na kpatara ọtụtụ onye ọbụla chọrọ ime gịnị chọrọ ịga na ọha nta akụkọ ka o mee gịnị ka ọ mụta ihe ka ọ gụọ akwụkwọ n'ime mụta ihe makwanị ka obodo ka ihe ndị ọzọ a na-eme na mba ofesi si aga ọha nta akụkọ bịakwụzi bịa mee ụwa ugbu a ọ dịzịa ka uwe ugbu a opeziri nke a na-akpọzi global village onye ọnwa na-anọkọzi ọnụ ihe ọnwụ na ịchọrọ gị enweta ya dịkwa ka m si ekwu n'ihi na a sị na agwọsị onye ara mmemme gịnị amagwọta ya ntamụ onye ara na-ekwu ọzọ a na-apụta n'ọnụ o nwere nke ikwutere o nwere ajụjụ nke ịjụrụ gbasara ndị na-eme njem ịmanya bụ ya ikwu mugbo na ọ baka n'ụlọ n'ihe gbasara ime njem ọ wụrụgodo njem ụgbọelu ma ọ bụ ụgbọ mmiri maka njem ụgbọ mmiri a na-ekwukwa n'okwu ewu ọzọkwa ya onye awụ ụgbọ mmiri na-ebu kọntena nya ha ka ụwa niile ọkwa olulu ana na mmiri ọha ka ahụ ofuo wee lụzie ọha nta akụkọ a ka ọ ya eme elu ndị ha nọ n'ime nya mmiri eweli wee na-ajụ ese kedu ebe na-eje ndị obodo ọwụ na onye wee bunye ahụ ngwa afọ eje wee luo eweli wee na-ajụ ese kedu ebe a na-eje nwere mgbe anyị nọ clearing and forwarding mgbe ya na-akpọ ya wụ tracking elu eweli na-atrak nya ngwa ahịa ka ị mara ebe obodo ọ nọ mara obodo ọ nọ ihe anọ mgbe anyị jeje shipping line mgbe ndị n'ọrụ ihe gbasara ime nkwụfa na doro anya anyị luo na ya mgba itinye the vessel nọmba nyawo akara ụgbọ mmiri bụ nyanwụ ngwa afịa itinyela anya na igwe kọmputa epi anya kpaa aka ebe ọ daṅa na onene ọgwaghị na onwe osi gị na ọ nọkọtonu eme ife dị ka mbọsị ịtọ na ịnọ si oluo Naijiria na ka osi aba na ịtọ na ịnọ ịgbada tinka ma ọ bụ Ikeja ilu nene nkọ eburu ngwa ahịa gị ụlọ ọzọkwa ọha nta akụkọ bakwa ụkwa dịka na ndị dibịa oyibo ọ bara uru na ndị dibịa oyibo n'ihi na mba nke India emezie na ụdị na onye ọwụna nọ na be ya chọọ dọkịta oyibo ịghọtago nye ya gaa na ọha nta akụkọ nya pinye onwe ihe ọnwụ na ọ chọrọ ịjụta gbasara dọkịta oyibo ọ ga-anọ na ọha nta akụkọ ebe ahụ wee jụta nyanwụ dọkịta agwa ese nekwu ihe na-eme ya
ọ bụrụ na nke a ga-ebu wee bịa n'ụlọ ọgwụ eburu ya bịa n'ụlọ ọgwụ ọkwa nnọọ nke a ga-abịa na be ya bịa gwọọ ọnya ya wọ ya ma nene ihe na-eme ma gwọọ ya wọ ya abịa gwọọ ebe ahụ iji wee gosi na ọha nta akụkọ bakwara uru n'ihe gbasara ahụ anyị. Inekwu anyị ugbu a ịfụ na ọtụtụ ndị ọ kachasịkwa ọtụtụ ndị afụgo ma enwe ọyị nwoke ya tupu onye agawa ụlọ ọgwụ nye eme gịnị nye eburu ụzọ gaa na ọha nta akụkọ ka onye mara ihe na-eme ya onye ma ọ bịa gaa na ọha nta akụkọ nye etinye ka ihe ha si eme ya obusesiere ọtụtụ ahụ akpọọ ya dị iche iche nye ya bịazie nne mara nke na-eme ya marakwana ụdị ọgwụ a ga-eji ya agwọ ya ihe niile a na-apụta tupu nye ejewe ụlọ ọgwụ. Ajụrụ m ese gịnị mere o ji eme etu ọ sị na ihe mere n'ịma na ọtụtụ ndị na-akpọ onwe ha dibịa oyibo ndị adịgboroja ya mere na ya na-akwado onwe ya akwado tupu onye apụ ya onye arụsie ha na-ekwu ọ na-adaba n'ihe nke nwanne na ọha nta akụkọ ọ na-adabanye a na-ekwu n'isi ya ma na dibịa oyibo ya n'ome gịnị n'ọma ihe ọ na-agwọ efugodị nke o si ebakwa uru n'ihe gbasara arụ ike anyị. Nke ọzọkwa kachakwa ibe ya ọkwa ihe gbasakwara ndị ọrụ aka ịma ndị ọrụ aka dịsị iche iche ma ndị na-arụ ndị mekaniki o nwere nke pụtaziri ugbu a ya ọwụ na ụgbọala gị onwe ka ụgbọala gị si wee kwụsa n'ụzọ gị buru igwe okwu gị pinye chọwa mekaniki nọ nso o bupụtara ya ọ dị ihe niile a dị na ọha nta akụkọ owu ụdị awọ nwe ka isi na-eji ije ụda ọda ṅa dị nke ụgbọ taksi wee nọrọ n'ụsọ imeme asị gị nakwa nke nọ nso ebe ị nọ ọ dịkwugo n'ụdị ahụ ya onwe ka ụgbọala gị si wee mebi gị buru igwe okwu gị apịnye ọ chọtara ezigbo onye ọrụ aka nọ nso ga-abịa nso ịkpọ ya ọzọ ya abịa mara ihe na-eme ya ụgbọala. Igbo ndị ọma ejeje mbụ na afụgonụ ka anya bụ ihe si na-aga n'ụbọchị nke taata anyị na-eweli ya ka nkata ụmụ nwanne anyị ga na-ekwu maka uru dịgasị iche iche kedu ka usoro dị iche iche ọha nta akụkọ si wee banye ma ọ wee baa uru na ndụ mụ na gị abụọ ọnya bụ ya anyị ka isiokwu anyị n'ụbọchị nke taata ugo ebelugokwa na mgbọbụ mana anyị ka na-ebido nya bụ ihe ebido so ọ bụrụ na ị ka na-esonyere anyị esi ana m ekene gị ụmụ igwe ụlọgwụ isi dike na oche gị were mkpọrọ anya na-abụgị n'ime igwe onyonyo gị na m ekene gị na-ekenesi gị ike gbọ nwanna Vincent ịbịakwa ebe nne ya bụ ihe gbasara ọha nta akụkọ ọ dịkwa m ka abịakwa na akọmife ka a na-ekwu okwu maka agrikọlchọ ma ọ dịkwa m ka nwekwa ka o si enyelegasị aka na ọ na-enye aka n'ihe gbasara agrikọlchọ maka ebe nne ụdị a na-asị na-enwe nke nwenye hybrid ma ọnwa ọdaṅa ma o nwere nke a na-akpọ bọdin karịa eme elu efe egbubie nke aka ọdaṅa ewelu nke ọzọ sọkwụnye ya ma ọ ọdaṅa nwere nke ndị agrik na-eme n'ụwo elu emenye grape na oloma nkịlịsị na oloma nkịtị enwere ike elu eweta aka na nka egbubie nye je na nke weta aka na nke egbubie sọkwụkọ onye ọnụ onwe ka esi eme emecha aka eyeliri mgbe ọ ya emecha too mgbe a na-eme ya mgbe ọ ka dị n'obele o mechazie too ịbịa nene ifu na ofu ukwu oloma ọbịa n'elu ọmịa oloma ọmịcha oloma ọmịa tangelin ma ọmịa oloma nkịrịsị ịbezie na na-eme ama n'aka ma na iche ma ọ na-awụ echi esibe ka ihe niile awụ ihe maka dịka ọ na-emebe ndị ọcha ịmụ ikwuru n'ugbo n'anya ọha nta akụkọ bazi ime ụwa awụrụ small global village n'onu ndị iti wee awụ na mgbe ọ na-emebe ndị ọcha ka ọ na-eme n'azụ be anyị dịka ndị ọcha nọ be ha mee nke n'ihi ha mere mmemme nwa ọdaṅa akụcha inye ozi na ọha nta akụkọ onye nọ n'azụ ụlọ be anyị wele ọkwa na-emezi ihe ezi jile Amerịka dịka ije n'azụ ịma ihe mekwuzi ọha nta akụkọ bịakwa bịa mekwuzi adịghị edekwuzi ihe a ka ihe a na-akpọ leta ọkwa ndị papa mmadụ ha mecha o nwere mgba mpa nnukwu ma ọmụmụ egbu ngwu o nwere ugo gbanye o ji ede leta dị iche elu onye apụ nwe ka o si jebe ebe ọ na-eje mgbe mbụ nke ọ na-ekpu apụ ya nwere ike ndị obele ofu anya ndị a na-ebu o wee chọzi ide leta dejele nwa ya na Amerịka mgba o chọọ ndị ọ ga-abụta asambodo oge anyị na-akụ gwarapụ na-agba nke mba Igbo ndị ọma ejeje mba ka anyị dobidogo obele ezumike gba nna ahụ anyị chigata azụ anya aka pịala nyawa ukwu ọrụ na-aga ihe anyị kpụ n'ọnụ maka usoro dị iche iche ihe gbasara ide edemede mgbe aka na-ede edemede
sonyere anyị na ezumike anyị chịkọta ka anyị kapịala nye okwu ọdịnaga n'ihe ọka ọnụ n'ọgbada osisi bido telivishọn ka anyị nọ ihe mmemme ka anyị na-enweta ka ihe na-eme n'obodo sonyere na anyị